ofu onye ọzọ bụ nwa dibịa odumodu ụgụrụ amụrọbe ndị ize bụ dozie n'onwe ya bụ dibịa mana ọ nọ n'obi dibịa odumodu wee na-eso dibịa alụ ọlụ n'ụzọ pụrụ iche n'iji gwa gị nke bụ eziokwu. Ndị dibịa odumodu ụgụrụ amụrọbe ndị ize na-akụziri ọlụ karịrị akarị. Ngwa nụzie ihe ofu n'ime ha kwuru gbasara dibịa ya bụ ụgụrụ amụrọbe ndị ize n'onwe ya, dibịa so na dibịa kachasị n'ala Igbo, dibịa odumodu kara aka nke ukwuu, nekwa ife ofu nwa ọlụ ya kwuru gbasara ihe ọ na-eme na ka ha si eme ya. Ngwa kirie ya. Ihe na-akpagbu ndị Igbo ekene m ụlọ ọmụ Chidozie Udenze omeihe jide ọfọ mmasị n'Imo ete na anyị adamụkwa ndị bịa bụ nọ na agbụrụ ka ọ dị. Ihe na-akpakịta abụ aja ka anyị chọrọ ịgba aja ndị akara oghere mmụọ akara oghere mmadụ ndị nwụrụ anwụ ndị ya na mmadụ nwere iyi ụwa ka anyị na-achọ idufa ka akwụghị dị na-enyezi onye anwa nsogbu ka na-akpara ụgbọ aja. Ọ dị mma, nwanne m nwoke, kedu ihe ị ga-ekwu gbasara ebe a Odumodu Temple? Ụmụnne m ekenekwa m ụlọ ọzọ. Ihe na-ekwu gbasara Odumodu Temple bụ na ịmakwado na ihe ọ bụghị ike m, ihe ọbụla bụrụ ike mbute na-adịwala onwe ya simple na ọ bụrụkwa na ihe a mụrụ amụ. Odumodu Temple bụ ọ nọ na Anambra, ọ nọ n'Enugu, ebe a nọ kịta bụ Enugu. Last week ka anyị si na Anambra pụta, anyị ji ezo Igbo ndụ na Anambra gbagotekwa Enugu na-azọkwa Igbo ndụ n'Enugu. Ihe a na-agwọ bụ ọgwụ na-agba aja na-enyere ndị Igbo aka, na-atọ ndị Igbo na-agbụ maka na omenala amaka. Odumodu Temple bụ ebe Igbo na-abịa ezere ndụ. Igbo niile bụ olu m Igbo, ma nwoke ma nwaanyị, ma ndị oyibo na-abịakwa azụ ezere ndụ, bụ ndị abụrụ ndị Igbo na-abịa enweta solution atụrụ ugwu nwebe aṅụrị with affordable price. Anyị mara na ebu dị isi bido atụ nọọ ihe mmụọ kwuru ka anyị emere gị. O nwere ndị a na-agbara afa ndị ejiri ego, mana o nwere ebe ihe eje na dibịa tata ọ bụrụ na iweta 1000, 2000, 5000 anyị anaghị ntị. O nwere ndị na-abịa ebe a agbara ha afa free anaba. Ọ bụrụ gịnị ihe mmụọ na-ekwu ka anyị na-aṅa ntị, omenala akụkụ mmiri na ọ bụrụ ike mbute. Odumodu bụ oke mmụọ ka ọ bụ, onye na ndụ ka ọ bụ, ọ na Enugu, ọ na Anambra. Every weekend anyị na Anambra anyị jee zọọ mmadụ ndụ na Anambra, anyị gbagotekwa Enugu. Etu a ka anyị si eme ya. Mmụọ na onwe m wu dibịa ọ fọrọ m afọ nne m, so ya ka anyị na-eme. So onye nna ya advice na-enye ndị mmadụ ha ga nataba azụ na omenala. Omenala bụ ebe ndụ dị. Onye dibịa mara anyị ji emebe dibịa, onye eze nwaanyị mara anyị ji emebe eze nwaanyị. Mebe omenala ka ọ balị ya, nyebe ndị ichie ife maka na ndị Igbo ada anwụ anwụ. Ọ ihe na-ekwu okwu ya. Ekene m ụlọ evo ya ụgbọ aja kịta ka anyị agba ya na onye anyị agbara ya ebe a na-ekwu ekwu a na-eme eme a na-agwọ n'ele